Akwụkwọ nke Jọn, isi nke 10. N'ezie, n'ezie, asị m unu, onye na-adịghị esite n'ọnụ ụzọ ámá abanye n'ìgwè atụrụ, kama ọ na-aga site n'ọnụ ụzọ ọzọ, ọ bụ onye ohi na onye na-apụnara mmadụ ihe. Ma onye na-esi n'ọnụ ụzọ abanye bụ onye na-elekọta ìgwè atụrụ ahụ. Onye nche ọnụ ụzọ ámá meghere ya, atụrụ ya na-ege ntị maka ụzọ ya. Ọ na-akpọ nke ya ma na-edu ha. Atụrụ na-aha ma na-edu atụrụ ya. Ọ bụrụ na ọ na-aga n'ihu ha, atụrụ ahụ na-esokwa ya, n'ihi na ha maara njem ya. Ha anaghị eso onye bịara abịa, kama ha na-agbanahụ ya, n'ihi na ha amaghị njem onye bịara abịa. Ilu a Yeshua gwara ha, mana ha aghọtaghị ihe ndị ahụ ọ gwara ha. Yeshua wee sị ha ọzọ, n'ezie, n'ezie, ana m asị unu, unu onwe m bụ onye nwe atụrụ. Ndị niile bịara n'ihu m bụ ndị ohi na ndị ohi, mana atụrụ ahụ egeghị ha ntị. Nke ụtụtụ ọnụ ụzọ ahụ, ọ bụrụ na mmadụ abata site na m, a ga-azọpụta ya. Ọ ga-abanye ma pụta wee chọta ebe ịta nri. Lee, Onyenwe anyị abịaghị ma ọ bụghị izu ohi, igbu na ibibi. Abịara m ka ha wee nwee ndụ ma nwee ya nke ukwuu. Abụ m onye ọzụzụ atụrụ ọma ahụ nke na-atọgbọ ndụ ya maka ìgwè atụrụ ya. Ma onye ọrụ ego nke na-abụghị onye ọzụzụ atụrụ ma na-enweghị atụrụ ya, ọ bụrụ na ọ hụ nkịta ọhịa ka ọ na-abịa, ọ na-ahapụ atụrụ ahụ ma gbapụ. Nkịta ọhịa ahụ wee jide ma dọwaa ha. Ya mere, ọrụ ego na-agba ọsọ, n'ihi na ọ bụ onye ọrụ ego, ma ọ naghị echebara atụrụ ahụ echiche. Abụ m onye ọzụzụ atụrụ ọma, amaara m nke m, ma maara nke m, dịka nna m amaara m nna m. Ana m atọgbọkwa ndụ m maka ndụ m. Enwekwara m ìgwè atụrụ ndị ọzọ, ndị na-abụghị nke ìgwè atụrụ a. Ndị a ka m na-akpọrọ, ha ga-anụkwa njem m. Otu ìgwè atụrụ ga-abụkwa otu onye ọzụzụ atụrụ. Ya mere, nna m hụrụ m n'anya, n'ihi na enyewo m ndụ m ka m were ya ọzọ. Ọ dịghị onye napụrụ m ya n'aka m, kama ka m na-atọgbọ ya n'aka m. Enwere m ike ịtọgbọ ya, enwere m ike ịnara ya ọzọ. Iwu a ka m natara n'aka nna m. Mgbe ahụ, esemokwu dị n'etiti ụmụ okorobịa ahụ ọzọ maka okwu ndị a. Ọtụtụ n'ime ha sịrị, ọ bụ ya mere m ji kwuo sị, e nwere ọrịa ara na-agba, gịnị mere i ji na-ege ya ntị? Ndị ọzọ kwuru, uche ndị ahụ, uche ha, ọ pụrụ ime ha anya nke onye nke nwere, ọ bụ na Jerusalem, mmemme nraranye, ọ bụkwa oge oyi. Yeshua na-ejegharị n'ụlọ nsọ n'ọnụ ụzọ ámá nke Solomọn. Ha wee gbaa ya gburugburu sị, ruo ole mgbe ka unu ga-eme ihere? Ọ bụrụ na ị bụ Yeshua ahụ, kwuo ya nke ọma. Yeshua zara ha, agwara m unu, unu anụbeghịkwa m. Ọrụ m na-arụ n'aha nna m, n'ihi na unu abụghị atụrụ m, dịka ihe akaebe banyere m. Ma unu agwaghị unu. Atụrụ m na-anụ olu m, ha na-esokwa m. Amaara m ha, m na-enyekwa ha ndụ ebighị ebi. Ha agaghị alakwa n'iyi ma ọlị. Ọ dịghịkwa onye ga-anapụ ha n'aka m.
Nna m nke nyere m ha karịrị n'aka nna m karịa ihe niile. Ọ dịghịkwa onye pụrụ iwepụ ha. Abụ m otu. Mgbe ahụ, i weghara ha ọzọ sị, egosila m unu ọtụtụ nkume dị mma iji tụọ ya nkume. Yeshua zara ọrụ site n'aka nna m. Onye n'ime ndị ọrụ a ka ị na-atụ m nkume? Ha zara ya, anyị anaghị atụ gị nkume maka ọrụ ọma, kama maka nkwulu gị onye bụ mmadụ. Mee onwe gị Chineke. Yeshua zara ha sị, ọ bụ na edeghị ya n'akwụkwọ nsọ unu na-asị, unu bụ chi? Ọ bụrụ na unu akpọla ha chi, bụ ndị e nyere okwu Chineke, apụghịkwa imebi akwụkwọ nsọ. Unu na-ekwu maka onye nna m doro nsọ, ma ziga n'ụwa sị, unu na-ekwulu Chineke n'ihi na m sịrị, abụ m ọkpara Chineke. Ọ bụrụ na mụ onwe m anaghị eme ọrụ m, nna m, unu ahapụla m. Ma ọ bụrụ na m na-eme ya, ọ bụrụgodị na unu ekwenyeghị m na-ekweta ọrụ ndị a, ka unu wee mara na nna m dị n'ime m, mụ onwe m nọkwa n'ime ya. Ha wee jide ya, ma ọ gbapụrụ n'aka ha. O wee gaa ọzọ gabiga Onyenwe anyị, gaa ebe Jọn mere baptizim mbụ, wee nọrọ ebe ahụ. Ọtụtụ ndị bịakwutere ya wee sị, Jọn emebeghị ọrụ ebube ọ bụla, mana ihe niile Jọn kwuru banyere nwoke a bụ eziokwu. Ọtụtụ ndị kwere na ya.